this union ha na-elebara anya na ihe gbasara culture, asụsụ na ejirimara Igbo, ihe dịka iri ji na ihe iji mara Igbo, ha na-elebara ya anya? Of course. Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si m na m kwuru na m gbawa ma agbawa. Onye nọ na n'olu ya ka bụkwa ezigbote nwanne unu nwoke Chukwuemeka Ojemba ndị Igbo, anyanwụ Idueri, the convener, Unify Igbos Now. Onye anyị na ya nọwo the governor of ndị Igbo na Western Cape, the whole of Western Cape. Wow, the governor of the Imo State governor. Imo State governor. Governor of Western Cape. Yes. Okay. Gwagodina anya hagi. Thank you very much. My namesake. Afambo Honorable B.E. James. Also, what I shared the number one of follow. Current governor, Imo State Union, Western Cape. Former chairman, Olu Development Union. Yes, that's my name. Udo. Ka anyị bidogodi na okwu gbasara gọvanọ. Ọwụ ebe a na South Africa ka ọwụ na this Eastern Cape. Maka na oge na-adịghị anya na ihe na-eme na ịntanetị na efere mba ụwa taa, a na-agba ndị Igbo mgba na ha na-eche eze n'obodo onye ọzọ. A na-echetara ndị Igbo na mbịambịa adịghị eche eze n'obodo ndị ọzọ. Kedu ihe meziri Goa this governor ọnọdụ dịka eze ndị Igbo, onye na-achịkọta ndị Igbo ọnụ? Ọwagodere anyị biko. Well, echichi governor wo echichi ndị Igbo na-eme in various part of the world ebe ọbụla ha nọ, n'ihi na ama ndị Igbo asị ndị na-elekọta onwefe anya, ama ndị Igbo asị ndị na-enwe nzukọ ebe ọbụla ha nọ, because ile anya most of us got outside the country in diaspora. Some of us now not just 6 years, 5 years before Hala, Nigeria. This HTR or this union will an avenue the state Fata governors now other provinces like in Johannesburg, Mpumalanga, so on and so forth. So in the Western Cape, it just a recommendation, a state, somebody have feel as the former chairman of Follow, after the job I did as the former chairman of Follow, he was a state governor and they rotate here into 3 geopolitical zones in Imo State. Okay. So at this point, at this time, all Ndolo Korutu provide a governor. Na Eastern Cape. Na Western Cape. Oh, Western Cape. Yeah. Because this union ha na-elebara anya na ihe gbasara culture, asụsụ na ejirimara Igbo, ihe dịka iri ji na ihe iji mara Igbo, ha na-elebara ya anya? Of course, my hometown on the 16th of August, I reach, and I may introduce such traditional gathering in other local and state level. So this state it is our is an obligation for each and every member of the state to promote Igbo culture. Yes. Okay. I kwuru na ndị ọlụ ga-eri so time. Yeah. A na-eme ya na mwakashi ka mchema a ga-eme ya Igbo na-eri nri, Igbo na-eri ji, Igbo na-enwe ofu ihe, maybe
asị na enwere na Western Cape. Yes. Western Cape na-arụ ọzọ eme na Mpumalanga, na-arụ ọzọ eme na ebe niile ndị Igbo nụchakwara mana Joburg nwere ihe dị otu ahụ a na-ekwu. Yes, as per state, Anambra State na-enwe their own New Year festival. Imo State, Abia State na-enwekwa their own state level. Then basically na dance level ndị ọrụ ga-eri ji on the 16. And then when you find based on state level, Imo State, and we find out Ozurimo. Yeah, Ozurimo. The last time it was done in Cape Town. Then the other time it was done in Mpumalanga. And in the month of October, it will be done in Johannesburg, Ozurimo. Yeah, so here we Obako, Imo State name as per Imo State. Iji wele koto wafanya. Okay, ngwa. Ka anyị chịkọtazie ọnụ na nka maka na njem nke m na-aga m bidoro for over 3 years na m na-agagharị Igbo niile ịhụ na n'Igbo mekọtawara ihe ọnụ n'Igbo abịa n'iri ji na Igbo wu Igbo na Igbo Ikwere, Igbo Ịka, Igbo Ụkwani, Igbo Ndọkị, Igbo Owere, Igbo Ngwa, Igbo Ọhafịa, Igbo Ọlụ na Igbo Oru, Igbo Nsụka, Igbo Ọka na Igbo niile na anyị bịara mekọta ihe n'ofu asị ofu ndị akpọ ya Igbo. Onye na-erizi n'Ọka ya rie n'Ọka, onye na-eri na Nnewi o rie na Nnewi. O nwere ihe dị ụtọ ahụ ga-eme na ndị Igbo niile ọwụ ndị Anambra na-eme iche na ndị Imo na-eme iche, o nwere eshiwu na ndị Igbo ahụ na-abịa waji. To be sincere with you, to my best knowledge, I think he could be a very remarkable idea, and they believe with time, the pioneers, the stakeholders of those various states, will gather together. We are moving towards that direction. You know, each way because I'm giving you no, I ain't trying to keep the help on why no matter in as much as in as Igbo. So we are moving towards that direction. Okay. Well, come jiri pika on ta. Onye muna ya ta wo the governor Imo State region. Imo State Western Cape. Imo State Western Cape. Onye na ahụkọ maka ọdịmma ndị Imo. Mana okwu mwo ọdịmma ndị Igbo. Maka na Igbo dị mma, Imo adị mma. Asị na Imo adị mma, Anambra dị mma, ekwe mana ọwọk. Anyị na-achịkọta collective effort because Igbo ka asị na anyị dị individually rich ma collectively poor, but anyị na-achọ change that mentality. Ihe ọzọ m chọrọ ikwu ise enwere ihe dị in place iji protect the Igbo identity. Na onye ọbụla nwere identify na ọwụ onye Igbo, o nwere protection for him because anyị ahụla na ala Igbo wụ ebe a na-ahụta anyị as ụfọdụ na-ahụta anyị ụta, ụfọdụ na-ahụta anyị ụta, ụfọdụ na-achụ ka egbuo, ụfọdụ na-achụ ka ememi, na ụfọdụ na-emebi aha anyị n'efere mba ụwa sị na ndị Igbo wụ ndị ọjọọ. Enwere ihe dị ihe a na-work within your office iji hụ that na Igbo, because we are not asking to be loved again, rather we demand respect. Enwere ihe dị ụtọ ahụ. Yes, that's what you remember that wherever you are, you must identify with your people. You know, so in as much as you identify with your people, your people they get that protection now. You know, so because I go to every man, whether state or local level, it is very important that Igbo, that when I work out on Igbo, they participate fully into whatever the community or the state name. So yes, it has been existing for a couple of years now that Igbo are united wherever we are. Thank you, my governor. Thank you. God bless you. Ana m achọ nwanne m Chukwuemeka Ojemba ndị Igbo. Anyị nwere ahụ maka mkpọkọta Igbo ọnụ nke a kpọrọ Unify Igbos Now. Nọnyere na anyị tụsaa n'ozi a. Ụmụ Igbo mara na akụrụ ụlọ ka edozie. Thank you very much. Thank you.